Dịka nhọpụta nke ọkwa gọvanọ n'ime Anambra steeti afọ 2025 na-akpụdebe nso, onye bụbu gọvanọ Anambra steeti Dame Etiaba na-ekwu na atụmatụ nke Dubai Taiwan enwere n'ime steeti a bụ nke ekwesịrị ijigidosi ike ka ghara inwe ọrụ ndị agbahapụrụ agbahapụ. Dame Etiaba kwupụtara nke mgbe ọ garịrị n'ọrụ dị iche iche nke gọvanọ Chukwuma Soludo n'ime Ọka, nke onye so ya agakwa njem a bụ Bishọp ụka Katọlik na Sokoto Diocese Most Reverend Matthew Kuka Chibuzobidike n'oge ahụ. Dịka aka chiburu steeti a, Dame Etiaba si kọwaa, ya bụ amụma dị iche iche bụ nke dị mma ile anya, kọwaa anya dịka ebe arụpụtagoro ọrụ mara mma site n'aka gọvanọ Soludo na nkwa o kwere dịka ọ na-achụnta nkwado ịtụgharị steeti a ka ọ bụrụ Dubai na Taiwan. O kelere gọvanọ maka ibu ezi ọdịmma ndị steeti a n'obi. Onye bishọp bụ Bishọp Kuka dịka ha na-agagharị na-elegasị ihe ndị ahụ arụrụ kpere ekpere ka Chukwu nye ya bụ gọvanọ ahụike ma mekwa ka ọ rụpụtakwa ihe ndị karịrị ndị a n'ọdịnihu dịka ọ na-emerube mmemme afọ 3 ya n'ọkwa ọchịchị.